Na-achọ ịkọrọ m na ihe m na-ele anya ugbu a na anọ bullet proof door made in Aba. Iji egbe gị bịa. Anụ m ikwuru. Iji egbe gị bịa. Ama m anya nke ahụ. Aba unto to sea level. Camera, move go around, move go, move around. Ebe a nọ na awụ Port Harcourt Road. Camera, roll, roll, roll. Na na-esi ya. Akwa ị na-ahụ gate a, soro m ka m zi gị ihe. Maka all Aba ma ndị Aba family lọtara na-ajụ m, biggest part onye Aba ha fa na ana m arụ ụlọ ee gate otele ịgbasasara ndị na-arụ ọrụ aka unu gbaghara m for not showcasing what Aba has been producing for some time now. So we are back and better. Camera, follow me, let's go. Ele gbara ka esi nọ? Anyị ma agwa gị na m na-abịa. Elewe, bịa nso nso nụ na ndị otu m. Elewe, Happy New Year. I wish you the same. M gara cross onto Kosi level m na amasị mba ebe moto gị pakịrị masị mba ka m bịa gbatụkwa gị touch because this is 2026. Ịma the last time gba gị touch was 2025. Afọ a na ọ na-agakwa were ọnụ gị gwa ndị mmadụ ebe anyị nọ. Yeah, on Port Harcourt Road kind of now. 118 Port Harcourt Road. That is Port Harcourt Road by Olewe now. Port Harcourt Road by Olewe. Opposite Olewe. Okay. 108 Port Harcourt Road. Elee ihe ị nekwa na-eme ebe a? M na-ale n'anya nnọọ onwe a na-agwa gị agwa. Ụzụ ka m na-akpụ. Onto Kosi level. Ụzụ ka m na-akpụ. Ụzụ bekee ọhịa mụ a na-akpụ. Eh? Yes, na ụzụ bekee. So ele nke kwurula na kọwara ya ọfụma. Bịa wụrụ n'anya nnọọ nkwado ihe ọzọ a na-akpụ. Bịa wụrụ anya. Isi na ya gịnị? Ihe ahụ na-abịa enyere ndị Turkey ego. Ihe a bullet proof. Bullet proof door. Yes. Bịa Chibuike. Come and close this door. Let me close this door. Bullet proof door. Yes, na. Made in Aba. A na-agwa ụwa gụwa wụọ n'anya nnọọ. Chere, chere, it's not bullet proof door. Immediately. Made in Aba. Immediately. Immediately. Ịghọtago? Bịa ka isi n'ihu ka gbaa ya ọkụ gị enye ya n'ọgbọ. Gbaa ya ọkụ gị enye ya n'ọgbọ. Chere, ị na-achọ ịkọrọ m na ihe m na-ele anya ugbu a na anọ bullet proof door made in Aba. Iji egbe gị bịa. Anụ m ikwuru. Iji egbe gị bịa. Ama m anya nke ahụ. Ya wụ department. Ịghọtago? Odo m anya. Ee, ọ bụla. Odo m ọ bullet proof. Yes. So made in Aba. Yes. Ndị a wụ double ya. Double. Nke a double. Then I nkwa singles. We have singles. Okay. Ya wụ ọkụ ebe a. Ya wụ singles. Nke a na single. Design ya wụ front and back. For instance, na ihe awụ ihe ya na. Ịghọtago? Tọn kwa ị ga-ahụ na otu ihe ya dị ka azụ ya dịkwa. Otu ihe dị ka azụ ya dị. Gbam. So you get nwee ike ịma the front, you nwee ike ịma the back. Yes na. Yes na. Adịghị aka na Aba na-atachi ọsa. Nkwado ihe ọzọ m na-eme. Onweghị ọzọ m na-eme. Ịghọtago? Onweghị ọzọ m na-eme. Serious. As a city father, mmadụ ọ ga-egbu onwe ya. Na ihe Aba na-atọ na nke ikpeazụ a. Eyi, eyi, Eh? eyi. Throw your phone number. 080 30 41 70 98. Who dey pursue you? Calm down, call the number now. 080 30 41 70 98. So onye kpọọ gị ugbu a na you can deliver anywhere. Ma n'ime abalị sef. Ma n'ime abalị. Isi ma n'ime abalị. Ma n'ime abalị. Ịghọtago mgbe anyị na-asị 247 anyị dị active. And akụkọ agaghị adị. Taa na wafọ ya oju ọnụ. Ọ bụ ịma company a anyị nwere name to protect na. Anyị nwekwara ụmụ magic ndị ọzọ dị. Magic ndị ọzọ dị egwu. Hey! Anyị nwere ihe dị otu a. Ihe a bụ pregnant woman. Dosanụ nke a godiri gị bịa kọwara hapụ ya ka o ruo ala. Bịa hapụ ya isi na nke a gịnị? Pregnant women hot iron. Hot iron. Bịa pregnant women rot Pregnant woman hot iron. Hot iron. Hot iron. Hot as in WROUGH, hot iron. WROUGHT. Hot iron. Hot, hot, rot iron. Rot, That's yes. pregnant women Hot iron. Iron. Yeah, this is what we call pregnant woman. This is pregnant woman, not hot iron. And for other magic so that Ihe a na-arụ na aba atachi ọsa karịrị akarị. Akwa m na-ekwu ya ekwusi ike onye ọbụla agụrụ gburu n'obodo a onye a chọrọ ka agụrụ gbuo ya. Yeah, but handrail. Nke a na-awụ This is hot iron handrail. Hot iron. Hot iron handrail. Okay. This is hot iron staircase. Nke a na Hot iron nke m staircase. na-emetụ aka. Yes, 100% hot iron, uninterrupted. Uninterrupted. Yes. Yo, gịnị English dị na mma. Nke akwa water iron. That's almost the same thing. That's the same thing. Yes. Anyị na-emekwa stainless. Anyị na-eme stainless. Anyị na-emekwa something like this, nice. Now fence rail. Fence, Fence rail. Fence rail. Yeah, for fence. Ọkwa wrought iron. Okay. Yes. Anyị nwekwara ngwongwo na ngwongwo n'ime warehouse, ime showroom. Mba, apụwa biko, ebe ndịda akịbịa. Mba, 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 nke ziri ezi nke so onye ọbụla kpọrọ ihe ọbụla gbasara building, gate, iron, assurance, ọwụ security. Yeah, stanchion, warehouse roof, warehouse complete, roller shutter. Bịa bupụtara m, bịa bupụta ofu rolling door. Come, Chibuike, bupụta one set of rolling door. This car park roller shutter. Yeah, we do it. You do all these things. Yeah, then a na-emekwa car porch. Car porch. Car porch, yeah, for your duplex, your car porch. We call it car porch or down parlour. Anyị na-emekwa ya. So onweghị ọzọ anyị na-eme, ụzọ ka anyị na-akpụ. N'ime obodo ebe? N'ime Aba nọ. Ndị aka m jụọ gị, how long ka ị nọ n'obodo Aba? Nna, mụnwa nwe onye ochie na Aba. Anọla m 30 something years na Aba. Ị nọ n'Aba mgbe Aba dị otu ọwụ dị, otu ọwụ ọ dị? Aba agwọtọọla, dịkwa mma, bịa gwọtọzie nke na-enweghị otu esi eme ya. Onye ime eluigwe wetara ya Alex Otti. Aba ee! Chineke ji Alex Otti gwọọ na anyị imi nụnụ, ịghọtago? Ee, a sị ndị ahụ gbara ọsọ ndụ wee ruo n'isi, ọsọsọ ha ga-ekpu okpu mmeri. So na okpu mmeri a ka nna nke ikpeazụ a. O rekeke zọ bọs. But ihe awụ rolling door. This is rolling door now. Roller shutter for car park or warehouse, or shops or boutique and so on. Throw away your phone number again. 080 30 41 70 98. And ọkwa anyị bụ kcweldingworks@gmail.com. That's our website, kcweldingworks@gmail.com. Akwa akụkọ enweghị ike ịdị. Ọ na-akọkọ n'akụkọ n'ụwa Jizọs, ọ naghị akọ akụkọ. Ihe mkpoju ajụjụ, ama m na akụkọ agha bụta mkpojuo ya wu maka adịghị ama ama. So as biggest smart onye abụghị ime ime abụ eze kosi. Mami nkwara dị ya na nkwara gate ndị dịgasị egwu. Anyị hụrụ ya mgbe anyị nọ na-abịa. Ịghọtago ihe gbasiri ike. Anyị hụrụ ya. So as biggest smart onye abụghị ime ime abụ eze kosi, ima m na-ekwu ekwuchi ike na nke ikpeazụ a, okwu nke ọma m ga-ekwu, okwu nke ọjọọ m ga-ekwu. Ihe m dị after ka obodo anyị nwee ike dị mma. Don't forget that Aba is a blessed city and Aba ma ndị Aba. Biggest world, iwe onye Aba.